Kefisi na-ekulu nwa jee n'ịkwa ọmụ. Na-ekulu nwa jee n'ịkwa ọmụ. Jee mee gịnị? Kefe mere n'ebe a. Ga-eje n'ịkwa ọmụ ma kefe mere. Ịkwa ọmụ. Okay. Ịkwa ibu ụka na-eme. Ịkwa ọmụ. Anụ m ife. Ọkwọtụrụ ego ụka na-emebi. Ọfa niile. Ọba nke na ọnwụ abịa. Ọfa niile. Onye nwụrụ ndị ụka kpebe ihe nwoke nka nwoke. Ọkwa na nwoke nka nwoke nka. Onye na-akpọ This guy don't offer That's enough to be there working. Nwoke nka. N'ụka na-adị ejuru. Onye nkwanye ahụ na ba. Nke a nwanne ya na-anya tikpa. Ike chukwu tukwo. Nwanne ya ekwulu. Ọ na-ekwulu. Ike chukwu tukwo. Kebe onye ebe? Olu nwoke. Okay. Ka na-anya tikpa. I see. Ọkụ mere ọkụ mmadụ mba nwoke ahụ. Ali. Kedu ọgake? How it be you? Ọga amalụ obi na nke paadị Igboko. Omega ibe ọ na-agba onye ọgba anyị bọị. Olee ya ka izugere. Ke afịa dance na. Ke afịa na ọ na-agbalị abụọ enyi. Mkpa na-agụ abịa ihe mma agba bọị. O wee kpọrọ ya. O wee ruo ejiji otu ya. Mgbe a kacha m na-egwu tankị. Okay, I tell you. Ebere m nye na-eme. Legend na-egwu tankị sọsị ahụ. Ebere m nye na-eme m. I tell you. O wee meriri beduwe ozu. Okay. Adịghị m akọrọkọ niile. Mgbe kpọrọ ya jee egwu tankị bee oke ebire. Esere n'ego ebe a bụ dị iche. Okay, bulichi. Esere n'ego bulichi. Ọ ya bụ dị iche. Ọ kpọrọ ịbịa gbuolie tankị. N'ọmụgwọ tankị ya. Okay. Wọ́n máa ṣe. Ọ̀túnjú àgbà èsì lọ́gbà ẹgbẹ́ àti ọ̀tá. Nǹkan ara kí yẹ la mọ́tò ẹ̀kẹ́ tìrakọ̀. Aláǹtọ́ náà ti mọ́tò ẹ̀kẹ́ tìrakọ̀ kíkọ́ ààrùn. Tó wá yá. Wọ́n ti lé ìdíkẹ́ mọ́. Kefisi n'ime moto eke trako. Kefisi n'ime moto eke trako. Mba, m na-atụ aja na ntụ aja. Otu na-egbu aja na ya. Okay. N'olu wetu. Ebe nkiri nwa. Okay, ebe a kefu itinyere ya. Ịtụ aja, tibia n'ịtụ aja, ma moto, tụwa aja. Okay. Nyawa moto. Okay. So go back to. Mana onye ome. Abi circle back. Onye ome. Onye ome ka ọ bụ. Efe m onye ome. Ọ na-atụ nne mmadụ fere egwu. Oke nyafụ ya bụ akwụna gba ọtọ. Akwụna gba ọtọ. Bụ afịa. Ya bụrụkwa akwụna mana o mekwa ya na nke nwunye mmadụ ọkwa nwunye egbu egbu. Ebe a na-atụ nwunye mmadụ na ọsọsọ. Ka efe mezi ọkadị ndụ. Ọkadị ndụ. Ọ dị ndụ taa? Ọlọ́run bụ amụtala ọnụ abụ amụtala ọ na-enwe ala ọtụ mbọchị ya ka nwanne ya kama ibe na-aka ọsọ dị otu otu abụ agụrụ akwụkwọ ma ibe niile azụrụ ọ na-agụrụ akwụkwọ na kọọsụ gị na kọọsụ kọmitment ịdị na nwunye mmadụ ndị ma akwụkwọ ndị gụọ akwụkwọ juu na city na a na-emezi ya like king or something so the hallucinating or something they call that website. My brody should have punched your chin when I was pissed off. Non-confrontational, I only walked off. But don't do that if you love that man. We both say you want you to your